Ndị nọ n'ụlọ omeiwu Anambra steeti achịkọbago ọgbakọ nkwanye ugwu maka Dr. Onyekwena onye bụbu onye omeiwu na-anọchiteburu anya Orumba North Constituency na Anambra steeti ochie na Republic nke abụọ n'afọ 1983. Dr. Onyekwena bụ onye ufu mana kansụl Orumba North. Ọ rapụrụ ụwa ma ọ gbara afọ 78 wee rapụ ụwa. Onye nta aka anyị bụ Mana Echigbata wetara anyị ozi na oge ọ nọ n'ụlọ ọgbakọ omebe iwu nke Anambra steeti na ọ gbara odibo dịka onye isi oche House Committee on Higher Education. Ka a gaa n'iru wetara gị akụkọ. Ezinụlọ aka n'obi ka okwupụta okwu ụlọ omeiwu na steeti a bụ Right Honorable Somtochukwu Udeze nke ọ bụ osote okwupụta okwu nọchitere ya bụ Right Honorable Chukwuma Okoye toro dọkịnta Onyekwena nke lara mmụọ dịka ezi onye ndu nke rụrụ ọrụ ya nke ọma n'okwu ha dịgasị iche iche ka onye na-anọchite ọgbọnta nkwado Orumba North bụ Honorable Paul Obu tinyekwere ogbo ya n'Orumba South bụ Engineer Imanwafọ kwuru na ya bụ ọnwụ bụ nnukwu ihe mwute nyegara ndị Orumba ma kọwaa na dọkịnta Onyekwena bụ onye rụrụ oke ọrụ na mpaghara Orumba. Fa mere ka amata na o nyere aka n'ihu na Federal College of Education Technical Umunze nakwa Federal Polytechnic Oko bụ nke eguzobere ma kọwaa na ọtụtụ ọrụ ọ rụrụ bụ naanị ọnwa 6 ka ọ nọrọ n'ọchịchị. Ndị ọzọ tokwere ya bụ onye lara mmụọ gụnyere onye na-anọchite ọgbọnta nkwado Aniọcha nke abụọ Busa Ejike Okechukwu tinyere onye isi ndị kachasị n'ọnụọgụgụ n'ụlọ omeiwu na steeti a Busa Ikenna Ọfọdeme nakwa onye na-anọchite ọgbọnta nkwado Ihiala nke abụọ bụ Honorable Golden Ilo nakwa Honorable Uchenna Ogbonna onye nọchiburu Orumba North n'ụlọ omeiwu n'oge 4th Assembly. Ha toro dọkịnta Onyekwena maka etu o si wee rụọ ọrụ ya n'oge ọ dị ndụ. N'ozi ekele ya ka dọkịnta Obinna Onyekwena nwa ya bụ onye lara mmụọ toro ụlọọrụ omebe iwu na steeti a maka ịkwanyere nna ha site n'ụlọ omeiwu na steeti a. Abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.